ụmụ Igbo mma mmanụ ekene munu nke onye ji ya zelu onye unu na ya nọta dịka unu si mara bụ Nwada Ifeoma ezigbote nwada na-eri ukwu anụ tata o nwere otu nwa agbọghọbịa mụ na ya ga na-enwe mkparịta ụka pụrụ iche ihe mụ na ya ga na-ekwu maka ya bụ maka ire ala na South East ya bụ nke ndị itikporo real estate in the South East nakwa anyị ga-akpakwa nkata gbasara nkwatu a na-akwatu ụlọ ndị Igbo and their establishments in Lagos nakwa ka a ga-esi wee mee ka ala Igbo bụrụ ebe real estate na-aga n'iru. O nwere onye ọzọ na-ekwu maka ya na-abụghọ Nwada Stephanie Ifediebube Onyeike. Nwada Stephanie Ifediebube Onyeike bụ a medical student senior ọ bụrụ ndị ihe nwa ha si na ha cross carpet je bụrụzie onye na-ere ala. She is a medical student who has gone into real estate. Nwada Stephanie Ifediebube. I like how the unique. You can't see someone answering it. Welcome. Thank you. Dalurienne. Akọwago gị. Mana before I ga n'iru ka mere. Ọfụma, adịmma. Onye bere ka ebu. Abụ m onye ụlọ ọrụ n'Eziagụ Enugu State. Oh, ndị Eziagụ jikwa na Voice of the East too. Ana m anabata gị n'obi Voice of the East. Daalụ. No. Nke a bụ nke anyị. Biko akọwabugo m gị mana ị nwere ike ịgwatụ ndị na-ege anyị ntị onye Igbo. Ndị be anyị ndewo no kekonume. Abụ m Nwada Stephanie Ifediebube Onyeike. Abụ m onye Iwologhe Imama n'Eziagụ Enugu State. Ebi m n'Enugu a mana etoro m n'Enugu a mana emechazi m gbadata n'Enugu n'ala Igbo bịa lewezi anyị. Hapụ ịga medicine, hapụ ịrụ. Anyị ka nọkwa ebe a mana ọ dị mma. A na-achọ ọ dị mma dịka ego adị n'ịrụ ala nakwa ịrụ ụlọ na South East ka anyị malụ ka o si adị. Nwada Ifediebube, mama nje akpọrọ gị Ifediebube. Akpọ gị Nwada Ifi, ọ dị mma? Nsogbu adịrọ. All right. Nwada Ifi, gwagoda ka isi bido ire ala na South East. Ihe kpaliri mmụọ gị ịbanye into that business because na anyị ma ka o si adị this side. Ka ihe kpaliri mmụọ gị ịhafụ. Okay, isi ka nọ na medicine. Ịhapụ godi ya n'akụkụ nwa obele banye ire ala maka ọ dị ka nọ into ire ala full time. Okay. Ihe me bụ na o nwere enyi m nwaanyị nwunye agụkọ secondary school. As I said earlier, etoro m n'Enugu a, eto m na Lagos. Mana abịazi ngwa akwụkwọ agụ m HRC Enugu ebe a by Eze Unique. So Enugu can know for some time now. So o nwere enyi m nwaanyị nwunye agụkọ secondary school. O nwere mgbe ọ bịakwute m, ọ just delu m ozi na WhatsApp sị m na m biko nyegodi aka subscribe to YouTube channel ya. So all my friends see that it doesn't take anything of me. I had to subscribe for her. Then Imagon, because I'm a subscriber, Bob no any video upload. Okay, goes na my screen. So most times I was just ignoring it. She was into real estate. I used to just ignore it. At some point, she said just can't keep good on me. So one day, she can buy a good YouTube channel yeah. After the first time you care, okay, YouTube say, oh my YouTube algorithm day. Once you watch something the first time, they tend to recommend it more often for you. So Ekrim video the first time. I think I watched it like once or twice. Then Ion eme abido masiwe mwa ewata. So one day amuna when you had a kumbo to anu muna 1 year bundibe. So after 1 year one day na say na fuka 1 year mbobuna na ndi YouTube ekworom zuweke na video 1 year ewata. Say na Ion eme na amasim. Oweje gwa 1 year no iye nku. So 1 year say na real estate I brought something geji gwa mmadu ya bia mana nchori ime mgbe no si na mgbe na njidi ready no a serious business mgbe na njidi ready ya nji nwayo ji aka m biakwute ya nwa yota. But one thing I want to tell people is that I started real estate as a source of income, but right now it is more of a mission than a source of income. Source of income well, it is more of a mission than a source of income because I am called the Reality Realtor, and the mission is, even my slogan is to help you bring your financial dreams to reality. So that is what I am committed to. Do you understand? And that I said it's more of a mission because kiyesi money that kiyesi my car game babu ikene you go be angry na kikacha say etinye your interest in. And truly what I'm more interested in is my clients
well-being. And satisfaction. Yes, and what gives me more joy is their feedbacks and everything. Do you understand? I even get more joy from that than from my sales commissions. That's why I know that it is a mission. Odimma. Yenina bukwa kesi akpa ego. So shout out to any nwanyi ahụ tinye gị into the business. Yes, shout out to her. Just in that day. Odimma, ile anya ịhụ na ọ dịka ihe ire ala, ekwo ire ala ndị na-negaba anya bụ ndị okenye, ndị karunka and the rest of it. Mana ile anya ịfụ na ọ dịka ndị na-etonite ya bụ the youth and young people ha na-etinyezi uche ha into that line. And in a funa hadi he on ha just to dig agota nwu ha n'aka. In which gwanwu go be digi being one of ndị a na-etonite, that's one of the youngest realtors enwere na southeast na Igbo. Were Igbo. Okay, eziokwu bụ na eziokwu I'm one of the youngest. Mana company na Royal Reserve in Japan, most of them with ndị okenye. I'm like literally the youngest, yeah. So it's something I'm actually very proud of. Even though I've been very young, right from time, I've always been a very ambitious person. I've been very ambitious, and I've been somebody there. I didn't age. I don't before I go for something. I always think that if I want to do this thing, I can do it. So and I genuinely right now, even though I'm young, it's now more like I'm even more interested in the young investors. I need people to know that if I can sell real estate as young as I'm actually younger than you can even guess. If I can sell real estate as young as I am, then you need to start early. As an Igbo person, as a Yoruba person, you need to start early to start investing in real estate. Ige bido no korobia na abobia. Tinye nwanya ni yob na basarani. No, because onya bi ege nye ego. Mbobu na echichi ijichi kwụsị ịrụ ọrụ. Yabuna ego dị na Iran. Ezigbo ego dị ya. Ọ dị ka ngahapụ ndị olu ndị Igbo. Ngahapụ ndị voice of the East. Ndị achọrọgodi ka nsi ere ala. Ọ dị mma. Gwatụgodo anyị ụfọdụ ọdachi na ọgbata uhie ichere na ere ala nwere n'ala Igbo. Kedu gasị that is the challenges surrounding real estate in the southeast? Okay, dalu. N'ala Igbo anya in fact na Nigeria niile onwe ka ire ala because mgbe m bidoro ya ebido bịa gụọ akwụkwọ gbasara real estate ka mfu ka esi eme ama n'obodo oyibo ịghọta ị ga-afụ na n'obodo oyibo ọ dị digitalized karịa ka ọ dị na Nigeria ọkachasị n'ala Igbo onye ọbụla nwere ike ịnọkọta nnọọ malite na abịa si na ọchị bido were anyị and ịma na ebe ọbụla ego dị izu ohi ga-adị ebe ahụ. So I feel like the main thing, one of the biggest problems of area in Igbo na Enugu ebe anyị na-ebucha, the problem of fraud, because there's no recording, there is no data. There's no database for it. Do you understand? So I feel like iya ga-eme ka onwe ike ka reduce fraud and people losing their properties. But can we a database of companies and realtors who are into this thing? Before onye obuna ego ani okay onye nka kan si na aki agote and amam na ya na ego dị safe ka onwe ike benetatu umiye madi efu ego ya ikwu maka fraud ihe na-ekwu maka ya bụ ka inwe ike ghọta ọfụma bụ iberesima nkịta iresicha amịa ịpụtakwa ijelesikwa ya onye ọzọ ọgbatu uhie abịaze nsogbu abịa daa na mmadụ nya iregharị anyị nke anyị na-afụ na ụfọdụ mpaghara ebe Enugu steeti na ụfọdụ ala Igbo onye ọ bụ ihe na-akọwa as fraud konwe ọzọ nke ahụ bụ ofu ọzọkwa bụ mmadụ ire anyị na ndị gọọmenti akwadoro which is unregistered land. Nke a bụ the most common. Nga that can be seen this whole thing. People that do this now, people that see real estate as they are just in for the money. Mana, if you don't wear the mindset, no, your client satisfaction be digging at your mind. You'll be more careful with the registration and the fact that you should never sell anything without due diligence. So one big problem is that most people in the land, Nigeria, they don't take their due diligence seriously. Second of all, they will sell to you and sell to somebody else. And in Igbo, we're more significant than other places. So many places in which are a lot of drugs. Okay, ihe na-achịkọwa bụ tupu mmadụ egoro ala n'aka anybody si na ọ na-ere ala
ya gba mbọ hụ na register ala ahụ na government. Very important. Okay. Very important. Due diligence. Ịma anyị na-anya na izu gara aga, ọnwa gara aga, ọ dị ka ihe ebidodile. Okay, ihe abido ka emechara. Okay, before I begodi na nke a, ị na-anya fụ na onwe ndị mmadụ na-ekwu kịta anụnwa na ịgo ala na ka nwere ya mba obodo dịka Lagos steeti na-aka enye ego ọsịsọ makwa nnukwu ego karịa ịgo ala na ala Igbo. Ị chere na ihe a bụ eziokwu? Ị chere na ịgo ala n'ala Igbo anaghị enye ego dịka o si enye na obodo dịka Lagos steeti na obodo ndị ọzọ? Ọ bụrụ eziokwu. In fact, ọ bụ ezigbo asị. I'm going to video with one particular quote na carry na most of my videos. I'm going to any of my videos man, YouTube or Instagram. Onwe nekwukari maka igo ani nke a na-akpọ land banking. I always say this thing. The principle to land banking is this: find out where the people are going to, get there before them, buy as many plots as you can, and sell to the latecomers. From these statements now, I can tell you two things. First of all, ala Igbo kita bụ ebe ndị mmadụ na-enebazi anya kita since emechara election anyị eme na 2023 maka ihe gbasara Peter Obi nakwa ka ndị Igbo si kwado ya maka ihe a niile. So anya onye ọbụla dịcha na ala Igbo, take it or accept it. Anya almost everybody dị na ala Igbo. So the earlier you look at it and see that is where people are looking at, you buy land there and you sell to other people. Apart from that, ndị Igbo ihe ngagwa gị bụ na nna nudi maka ụmụ ihe niile na-emecha na Lagos maka ụlọ niile na akwatucha na ụmụ ya niile. Ifugo na ndị na-ekweghị gị binye aka mgbe a na-eme vote, mgbe a na-eme election, ka iji wee chee na a ga-ekwe gị ka ị nwe anị ụdị anị a na be ha. Ifuro na ndị Igbo are not as tribalistic as that, but then ndị Igbo, once about ndị Igbo, they are very proud of their heritage. Ndị Igbo like the fact that they are Igbo. They may not be so, but they like the fact that they are Igbo. And it is mistaken for pride or arrogance, and I don't know how to explain that for you. But then, iyenga agunu buna ihe anini unche na ime Iran igota ani na iru na Lagos ga kanye gego buru eziokwu, because where people are going to, where people are looking at right now is the Southeast. There are so many businesses thriving in the Southeast. There is Innocent, there is Ekene, there is Roban. There are so many. There is Voice of the East. You can imagine. There are so many businesses thriving in the Southeast. So what people are looking at right now is Igbo land. Anunga Gwandi Igbo. Icho iga na Lagos, Abuja, eba nini na gacha, igbacha mba eba biko bata na abai biaru ya nini unu na arụ ka ndị ka bai na agakwa n'iru ịghọta. Ọ dị mma, iwerela ofu okwute tugbuo nnụnụ na-abụ maka ihe ịsa kịta nka ga-ajụ gị ya. Ndị be anyị, onye mụ na ya na-ekwu bụ Nwaada Stephanie Ifeebube Onyeike. Ọ bụ onye na-ere ala nakwa na-ere ụlọ, that's properties n'ala Igbo. Ndị bekee na-akpọ ya Realtor. Nwaada Ifeebube, ịgwala anyị uru ọ bara maka ndị Igbo isi ebe ha nọ gasị gbadata ala Igbo bai goro ala. Ịgwakwala anyị na ọ bụrụ eziokwu na ire ala na obodo dịka Lagos na Kenya ego na na-enwetakwa ego n'ire ala na ala Igbo. Eziokwu. Ị na-anya na ọ na-efu na enwegasị a lot of ọtụtụ businesses ndị Igbo a na-akwatu na Lagos State. Ka anyị ghara isi obodo dịka Lagos State. A na-akwatugasị a lot of businesses na Lagos State. Kedu businesses ndị Igbo, some of them bụkwa nke Landmark, nke Paul Onwanibe. A lot of businesses can demolish. Even day before yesterday, egosikwali anwere mgbe ejeje kwatuo ofu afia nwanụ ebe ndị Igbo na-azụgasị afia na Lagos State. Ka ihe ama m na-egwala ndị Igbo, mana achọrọ m ka ikwuo ya ọzọ ka ọ baa ha na ntị, because ọ dị ka a na-agwa ndị Igbo da ntị ha were ya efechicha ntị ha na-eme na ha na-eje mba ọzọ, eje obodo ọzọ, eje agba na-eje ego properties, eje arụ ihe niile dị iche iche. Kedu ihe ị nwere ike ịgwa, kedu ndụmọdụ ị nwere ike ịgwa ndị Igbo nọ n'obodo ndị ọzọ gbasara real estate, gbasara ịlọta? Because one of the missions I na-preach na Voice of the East bụ akụ ruo ụlọ. Ịkpachagodo akụ gị ebe niile bụ natia
ala Igbo because na uru ọ ga-abara anyị n'ala Igbo ka nkụ. So kedu ndụmọdụ inwe ike ịgwa ndị Igbo nọgasị mana Lagos steeti o mana obodo dị iche iche maọbụ mba dị iche iche gbasara ime invest itinye ego ha na South East? Okay, ndị be anyị niile nọcha n'obodo oyibo mana Lagos mana Abuja ma ebe ọbụla ị nọ ka m gwa gị ị na-akpata ego n'ebe ọbụla ị nọ, ndụmọdụ m ga-enye gị bụ ịkpatacha ego ahụ niile gbatụgodu mbọ ka ọ bụ na ọ nwee investment nnọkọta ọnụ inwe n'ala Igbo ka ọ bụ na ịmago ihe tribalism anya Biafra n'ihe anya ọ bụkwa na emechasị na a ga-enwe Biafra, which I don't know, I'm very neutral on that, I don't know, but ọ bụkwa na emechasị na a ga-enwe Biafra, how will you, if you don't have anything in Igbo land, how are you going to pick up if everything you own is in Lagos and in Abuja? I don't mean the house in your village. Talking about an investment, a solid investment. So you got bambo. You have been patache ebe obina ino. Because bambo ya bu no nwe an investment in when Igbo. Kalibo na agakwa n'iru. Okay, una si na obu na iche, which is not true. Iche na investment ade enye ego ko se enye na Lagos. Keko gi si nye ego obu na imeri aka on develop. It has to start from somebody. And he has to start from all of us. We have to do it together because ali Igbo akita bụ anyị. Ọ dị mma. Unu anụgo ihe nwa ada Stephanie nwere ike ikwu. Ndụmọdụ ọ nyere unu bụ ndụmọdụ si na onye nọ into the field, ndị bekee na-akpọ ya someone who is into the field ga-enye unu. Biko ka anyị gbanụ mbọ hụ na anyị na-akwalite ala Igbo ya bụ South East with investment ka ọrụ dịrị ụmụnna anyị ndị na-etoto nwee ọzọ iche itinye. And amam na ụfọdụ ndị mmadụ na-ekiri vidiyo ahụ nwee ike ịma maka unu a na-akụzicha na Centenary City. O nwee ike kịta na-ekwu ya kịta eburu n'obi isi a na-akụzi ya na Lagos ma na-akụzikwa na Centenary City ka m gwa gị ihe dị iche. Ihe mere na nke Centenary City bụ na ndị a nọ ebe ahụ esoro usoro ndị gọọmenti nye maka iwu nọ ebe ahụ. So ka ị esi mee ihe a niile bụ na ọ bụrụ na ị chọrọ iwu ya ọbụla n'ala Igbo ka ị na-eme your due diligence maka registration and everything ka ị esi mara anyị ọbụla na-abụrụ nke gọọmenti chọrọ iru ihe ọbụla n'ọdịnihu. Ị ga-ewere the coordinate of that land gị na a surveyor eje na the government surveyor ị chat ya ebe ahụ ka ịma ma gọọmenti achọ iji ebe a mee ihe ọbụla ọnọ before you gote ya ka ị ghara isi na emecha go n'ala Igbo ihe mee na Lagos emekwa go ọzọ. Ịghọta expert advice ndụmọdụ a dị oke mkpa. Daalụ maka itinyere anyị nke anụnwa. N'ikpeazụ anyị ma na ị na-ere ala, anyị ma na ị nọ into real estate. Gwagodo anyị ka ndị mmadụ were opportunity were ohere anụnwa ree onwe gị, market yourself. Gwagodo anyị ka ndị ga-achọ igote ala, ụfọdụ ndị Igbo ga-watch ga-ekiri ihe mkparịta ụka anụnwa ka ha ga-esi wee reach out to you and to be able to patronize you. And ihe ga-akpata, why do they have to patronize you? Okay. First of all, I am called the Reality Realtor. Yana perform afam bu Stephanie Onyike, Nwada Stephanie Onyike. My name on all handles is the Reality Realtor. Ienji buzo po nkabuna. Nna sina my mission, my aim is to make as many people, to bring as many people as I can, help them bring their financial dreams to reality. Your financial dreams cannot be a reality if you buy a property and the property has issues or encumbrances. So, umbobu ni ichi gotani. This one in a gote peace of mind. This one on way guide through the entire process, even without stress or anything. Emmanuel, the Reality Realtor kiga abiakute. So it can help you bring your financial dreams to reality through real estate. I am the_reality.realtor on Instagram, Reality Realtor on YouTube. You check here, subscribe before you put there one. Adimma ụmụ Igbo unu anụla ihe the Reality Realtor nwere ikwu. Biko gbanụ mbọ fụ na ịchọ na ebumnobi gị gbasara igo ala, na ịchọ igote ala na-ama nwa gị isi, makwa na ịchọ igo a property n'ala Igbo na-ama nwa gị isi, chọba the Reality Realtor ma atabili ile wee gaba. Ọ dị mma. Ọ ga-adị na mgbe ọzọ mgbe m ga-ewetara unu ezigbote nkata pụrụ iche mụ na onye ọzọ ga na-akpa nọdụ ọfụma.